and welcome to our YouTube channel. Thank you so dearly for always supporting us. I really do appreciate. If today the first time you are coming across this wonderful family or you are seeing my face for the first time, I still remain Agatha Progress, bringing it to you back to back. Remember, we react to all videos and all opinion is highly needed. So just sit back and watch this video and I will be right back. Omunemo egwu adịgo na-ata na egwu now ndị amị asọrọ ndị everywhere ma ata ma egwu ma ụmụnna m amị asọrọ ndị everywhere. They are now entering house by house, entering house to house. That as I'm talking to you now, I still know muduru gbamia I na cross over egwu eji hụkwụ line up na agba egbe ha na-abịa. They have circulated all over the whole ata. Army juru everywhere, and right as I speak ha ka na-ebute ndị amị na-eyisa ha na-ata ka ebe ọkụkọ na-eyisa akwa eyisa ha emuvuo. So only God can save us. Everybody pass information till it gets to everybody in the platform. There is no more peace in Ata. Thank you and God bless you all. Biko n'ihe nke abịa kwutere ndị Imo steeti wogene Chineke mele ihe ndị Imo steeti mere omume a biko nụ onye nweta meseji a biko tụsawara na ndị Imo steeti. Chineke mele ihe anyị mere omume n'ala Igbo gịnị ka anyị mere ihe nke a ọnwụ ike ji karịa n'Imo steeti a na-egbuzuru ụmụaka na-agacha secondary school primary school enweghị onye nwere tose ezi iro ma anyị elebe unu nọ iwu anyanwụ elebe unu nọ Rochas Okorocha elebe unu nọ ha keme elebe unu nọ Emeka ihe dị ọha ebe ka unu nọ kaptịn ihe a na-achọ Samdadi elebe unu nọ kaptịn ihe a na-achọ elebe unu nọ gịnị na-eme n'Imo steeti ndị a mkpọchiga elebe unu nọ ụmụazị ụlụ kpatara ego mgbe gara aga ebe ka unu nọ ụmụazị nkwere ndị nkwere elebe unu nọ mbieri elebe unu nọ Imo steeti elebe unu nọ Mbaise elebe unu nọ ele ndị odogwu nọ na Mbaise ele ndị odogwu niile nọ na Mbaise na mba anọ elebe unu nọ gịnị na-eme n'Imo steeti obibi ezi na ndị ebe unu nọ gịnị na-eme n'Imo steeti enweghị onye kwuru okwu ana m akpọchi ndị ele ha ezohiri ha elebe unu nọ ihe ike dị otu a ji dabata ihe ike adabatara n'Imo steeti elebe yut Imo steeti nọ nji aba elebe unu nọ isu elebe unu nọ ihe ike dị otu a ji dabata akwa arịrị ejule ndị mmadụ anya n'Imo steeti akwa arịrị ejule ndị nne na nna anya elebe unu nọ gịnị na-eme n'Imo steeti unu agbachi nkịtị gịnị ka a na-achọ ọchịchị ihe nke a ndị amị na-abata n'Imo steeti tụwa mmadụ egbe gbatuo ya enwe ihe na-emenụ gịnị ka unu na-eme gịnị ka unu ọgbara ndị amị nkịtị egbe ma elebe unu nọ akwụnu nwe ala ụmụ agwọ elebe unu nọ akwụnu nwe ala Obirize elebe unu nọ ụmụ agwọ na egbe ma elebe unu nọ ọma n'elu elebe unu nọ elebe unu na-ewezi ndị amị na-arụ ewezi ndị Igbo na-ewu n'ọrụ asị na ewezi ndị Igbo rụghị amị enwezi ndị Igbo na-arụ amị enwezighị ndị Igbo nọ n'amị mgbe ndị amị gbatụrụ nwa n'unu atụwakwa onye ahụ egbe gbatuo ya mgbe ahụ ọnwa amị na amị agbatuo ruru ụmụaka ndị aka ha dị ọcha asị na edowere ya Chineke ka ọ dịwara Chukwu chefuo na-ewere ihe mmadụ ga-emete mgbe ahụ ebuso ya mgbe ahụ hei ele ebe gịnị dakwasịrị ndị Igbo ya esowe ike o setiri ya adịghị gaa na Port Harcourt ị gaghị echigo otu ahụ egbu mmadụ mana mgbe ọ chọrọ igbu egbu ebe ọ gawara n'ala Igbo oge Igbo gịnị dakwasịrị Igbo ihe nke a kedu ndị chiga ndị Igbo kedu ndị bubatara ọnwụ ike niile a unu ga-atakwa ahụhụ ya oge ya na-abịa ebe ndị yutu onye ọbụla chụgo ego onye ọbụla werele obi ya tinye n'ego ndụ a na-ala n'iyi asọlị ndị ala Imo steeti
amaala Imo steeti niile okirikiri onye ọbụla gba nkịtị jisinu na ike o metara nụ ncheche biko na ihe nke abịakwutere ndị Imo steeti wụ gịnị Chineke melee ihe ndị Imo steeti mere omume a biko nụ onye nweta meseji a biko tụsawara na ndị Imo steeti Chineke melee ihe anyị mere omume n'ala Igbo gịnị ka anyị mere ihe nke a ọnwụ ike ji karịa n'Imo steeti a na-egbuzururu ụmụaka na-agacha sekọndịrị skuul praịmarị skuul enweghị onye nwere tose eziro ma anyị ele. This is a voice from someone right back home in Biafra land, crying and giving out the information what is going on right now. Ebubuagu has done the worst. Now my question is, why is it that the southeastern governors that say that they so much love the people, they love the interests of the people at heart, why are they not saying anything? Where are the traditional rulers? Where are the leaders? I'm just saying it because after they killed all these people, who else will they lead? Who else will they lead? Who else will be their followers? Imagine the other day, Roshan Sokorosha and Hope Uzodinma, they said they are quarreling, they hate themselves, they do not love themselves, they are speaking all sort of trash about each other, exposing secrets and all that. But as soon as these people get to Abuja, everything change. They become friends. Everything starts working together for good. They were embracing themselves and hugging themselves. They are only afraid of these northerners. They want to remain slave. Have you seen one day they said this thing occur? Have you seen one day they said somebody from northern Nigeria, the northerners, they are deleting themselves, they are calling army on them? It's only in the southeastern part of Nigeria. And a lot of states, they are dying in silence. Honestly, these are only the people they hear about, the people that are voicing out. There are a lot of states in Nigeria, in the southeastern part of Nigeria also, that are also in one way or the other dying in silence. Like every day they are deleting them. Dying in silence that nobody knows about it. And the information is that Ebubuagu are the brain behind all this. Hope Uzodinma is using Ebubuagu for all this. Do you think that deleting the people for them not to voice out, for them not to exercise their rights, do you think that is the best way? I was told that a lot of Ebubuagu resigned recently. But the truth of the matter still remains that if you did not resign, what will you gain? There is also another thing that the worst part of it is not only Igbo people that are in the Ebubuagu, not only Biafrans, not only those for southeastern part of Nigeria. Northerners are also included in the Ebubuagu. So if you don't know, let me let you know that there are a lot of Northerners in Ebubuagu. So that is another problem, because these people, they don't have sympathy. They delight happiness in deleting people. They don't care. So my wonderful family, that brings us to the end of this wonderful update. Do well to like this video, share and subscribe if you haven't. I still remain AGATHA Progress, bringing you all the wonderful and the updates you love to hear for you to stay safe. Thank you once again for always supporting this channel. I really do appreciate. Please join this family. Subscribe because you won't regret it. See you when I see you. From me to you, from here, I said bye.